Ụmụnne m na ụmụnna m ele otu unu unu nhụkwurechi. Nwanne unu nwaanyị mba nnọọ awụchasịalanụ m eye. Ụmụnne m ndị Igbo so obiwa akpa onye ọbụla nyake ya. Enwe onye ma ihe obi ibe na-ekwu, a na-ede n'ihu ihe obi na-eche, a na-ede n'ihu. Mana otu ọbụla o shedere, Chineke wụ anya na-ele obi, na-ahụ n'ihe na-ahụ na nzuzo. Onwe ihe a na-ezonarị Chineke. Mmadụ dị ka pensụl n'aka Chineke, ihe masịrị ya ka o ji aya ede. Toruo ọnụ ntị ọ n'ala ma ewere ọka gwuo ọnụ na ntị, n'ihi na ihe ikwu na-amaghị ibezie. Anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fonu sị m nwaanyị mba nnọọ na m weredela akụkọ n'ụnụnụ juderele ya ụmụnne na ya deserve ka ya gabiga ihe dị otu a. M sị ya nna m gaa n'ihu, olee ihe ọ? Ya sị m na ya alụọla nwaanyị, mana tupu ya na nwunye ya alụọ, na ya na nwunye ya matara nwa ha. Ha yigara yiga ya complete 8 months. Na nwaanyị mba nnọọ nza before ya alụọ nwunye, na ọsọ ụmụnne nne na nna ya wụsawara ha, hapụga ha n'ike, na ọ ya nwa hụga maka ha from business ọ na-eme. Na ihe eji na-agwa ya this thing wụ na ọ na-adị mma ka mmadụ na mmadụ ibe na-eme ihe ka ọ dị plain, dị open, na ihe ewu ihe nwunye ya gwaga ya. Wee gaa n'ihu gwa ya that na nne ya hapụrụ ha mgbe ha dị obere, o weteghị aka nna ha anwụkwụọ, na ya tara ahụhụ iji zụlite ụmụnne ya, make sure na ha nọ ọfụma, na enweghị ụdịbe business ya na-emebe, na the only thing ya na-agbabe n'ọwa akwụna, na ya eshiele nri aja, ya eghele ji, ya akara, bugharịa ke mbugharị, ree tomato rose, ree ihe ogiri na pepe ha magị na okpe na ihe niile na-ere ya erezutechana. Ọ ya ka ya na ya abụọ bidere. Ya ele anya agwa ya rụ mma, ume na obi ruru ya ala. Ha ya 8 months na-aga 1 year, he propose marriage, o kwerekwen. Ya kpọrọ ụmụnna ga-eme ihe nụ na isi ya, mekwa ihe mechaa kpọrọ nwunye la that day ka emechara everything. Ya na nwunye soro ka ha laruru n'ụlọ ya, n'ihi na mgbe ya na nwunye na-ayị mechabe ụlọ ya ka bụ ụlọ ya n'aka that time. Ya sị ka ya mepụta ụlọ ya nụntara, ya ejikwa n'aka ya single handedly rụcha ụlọ ya 5 bedroom bungalow. Ya rụcha ya, rụturucha ala, mmekwa ya. Nlụcha lụchara nwunye ha kwafete na ụlọ ya nụntara. Na nwaanyị mba nnọọ nza, ọ ya ka nwunye bidere ya na ya bụ ebiri n'obi ọma, na-enweghị nsogbu ọbụla. Ha bịa chọpụtazie na ịtụ ime nyecha nsogbu, ịtụ ime nyere nsogbu. Ebido gbagharịwa n'ụlọ ọgwụ, from ụlọ ọgwụ to ụlọ ọgwụ. Ebe niile ha gara, ihe dọkịta na-agwa ha na ya laikichahụ ihe result ewetaghị from nwunye, na womb ya na ọ dịgo ruptured, na emere ya o mee na operation. A na-akọ ihe ya akụkọ na-gosi that na enwe ihe dịka ịtụ ime. Stage n'ugbo ka ha nọ, ya na-eche ihe ha na-aga ime. Na nwaanyị mba nnọọ nza, o ruo otu ụbọchị, nwunye egbu ikpere n'ala rịọ wee sị biko na ebe ime ụlọ ha sara asa, ha nwekwara na rooms, nwe extra rooms na-enweghị onye nọ ya, na biko sị ka ya ga kpọta ụmụnne ya na ụmụ adanne ya mụrụ before ya nwụọ. Ya na-ajụ ya sọ ha niile, ya sị yes, na enwe ebe ọzọ ha ga-anọ, na ndị ha na ha na-adịwala worried sị ebe ya alọla di ya bịa kpọrọ juo ụmụnne, na ụmụnne ka eriri afọ, ụmụnne ka eriri afọ, na ha dị anọ. Then ụmụnne ka adanne ya 3 girls, ndị ka nka dị obere, ụmụnne 5 years, 7 years and 9 years. Then ụmụnne ke na ha ndị ka etolitela agacha na secondary school, na ha ụfọdụ mụọ n'ọrụ kama ọ wụzi ebe ha ga-esetụlụ, ndị ke ndị ya etoshiri otu nne otu nna ya.
then ndị ka ururu awụ ada nne ya mụchiri ha before nwụọ. Before ọnwụkwa na okpere kpa ha n'aka sị na ya ekwekwele ka ụmụ ya rugbu ishie 3 girls. Ya elege ihe ka elege so ụmụnne ndị ka nwoke ị na-ekwu okwu ya the 4 tiri ụmụ nwanne m nwaanyị mụrụ 3 girls na ha niile ga-abịacha otu mgbe ya si enwe ebe ọzọ ha nwere. Ya elege ihe ka ahụ si ngwanụ nsogbu anọ ha bịawanụ. O ruo 1 week onye ihu na onye azụ ebu akpa anya ọbụla wọchasịa. Ya were 1 room nye ndị ke nwoke ha dị 4 ha nọrọ ebe ndị ka ewu ọsọ otu nne ya ha nọrọ ebe ahụ. Were another room nye the other 3 girls ndị ke nwaanyị ha nọrọ ebe ahụ because ndị ka ahụ ka uru ụmụaka. Mana out of the 3 girls nke ahụ nọ enwe nke toro ndị ka ọzọ. Agwa ya adịghị mma otu o si ekwu okwu ọnụ na-agba ya too much. Ebe ndị kpe ya azụtụtụ ya azụ enweghị otu esiri mmetụta nwa ka ahụ aka na ọ lara n'iyi completely. Ya nakwa agwa nwunye na agwa nwanne ya nwaanyị nwa nwanne ya nwaanyị adịghị mma ma otu agwa ya jụrụ njọ too much. Nwunye sọ ihe pụtara ụmụaka ugbu a na nwaanyị mba nnọọ mza na ya eshizi eshi na-eloge lorute. Ya wụrụ na nwanne nwunye ya ka etoro eto ka ahụ eruola ebe 27 years or thereabout. Ji mkpeshi belt pịaga kele nwunye so nwa ada nne ya ka ada ka etoshiri abụọ ndị ke hụ na were belt pịaga ya pịapụ ya aka kuku na mkpara anya ya abụọ. Ya bata sọ gịnị ka o mere. Ọnụ ya welitere ya na-ajụ sọ gịnị ka o mere. This girl nọ ntara pịara ebido gwawa ya kele nọ nwanne nwunye ke pịara ya na ya eji secret ya still onwe mind na-abịa treat ya bad na o kwesịghị ịnọ ebe a nọ ya na ụmụnne ndị ke nwaanyị kwesịrị ịnọ ebe a na ha nọ n'ụlọ ma ọ mee ha na ha nwa anụ nga ha ekwesịghị ịnọ ebe a na every time ọ na-apịa ihe every time ọ na-akụ ya ihe na ele ihe ọ na-abịa n'ụlọ ma ọ mee ya na-abịa akụ ya ihe na ebe ma ọ mee ya na-achọghị ikwu na ya ga-ekwu ya ghọta na enwere ihe okwu daganụ ya nidere ịnọ. Ya jụọ dị gị sọsọ ma ọ mee ya si yes na nwunye na nwunye mụrụ ya na ụmụnne na ya nwoke ada na wụhụ nwa nwanne nwunye na nwunye mụrụ ha na 3 of them wụ ma ọ mee ha mụrụ ha ngwụkwara nwunye na ndị kenụ ndị brother na ọwụ ndị ke wu ụmụnne nwunye mana every time uncle ya mgbiri na ọ na-akala aka ịkọ ya ihe mgbiri na ọ na-akọ ya ihe na ya bịa pụọrọ ya n'ụlọ ma ọ mee ya. Ya dị betrayed ya amaghị otu feel ya sị oke na ya nọ na ihe o kwuru na ngwa ya sorry kpọrọzie ka dị mkpa ka pịara apịa si ya bai moto ka ya na ya gaa somewhere ọ sị ha pụọ. Ya erute si tie ha gaa na itri ya jụọ esi ihe ahụ that girl kwuru na ọ kọwara ya n'ọfụma ka aha sị na ọwụ ya ọ dịrị ya ịkọ ụmụ akụkọ dị otu ahụ na ọ jụọ nwunye ga-agwa ya ihe ọbụla ọ nidere ma na enwe ofu mkpụrụ ọ tikwere ya mma n'olu na ihe ahụ that girl na ebe ahụ akọga na ya enweghị ihe ya mara ikwu na anything na ikwe any information ọbụla ọ nidere na ya believe na ọwụ nwanne ya nwaanyị ka ọ ga-anụta. Ya so oke ebe o ruole dị mkpa very soon na mgbe na-adịghị anya a few years na ọ ga-eme 30 years nọrọzie n'ụlọ enwe ihe ọ ga-agwa ya na nke na ọ ga-agwa ya na ya ga-ajụ nwunye mana o buru n'obi na nwunye gwacha ya nke wee eziokwu na ime ụlọ ya ọ ga-abịa buru akpa ya ga-chọwa ihe o ji ndụ ya eme na ya na ya abụọ ga n'ozikwe n'ihi na ya nwee deny godi ya ajụjụ na je na ọwa insult mgbe aka ka nwoke jiri gwawazie ya actually na ihe ahụ nwa ahụ kwuru na ọwa eziokwu. Those 3 girls na nwunye ya mụrụ ya ụkwanụ nwanne ya nwaanyị na ebe nwunye na-agwarighị ya na nke na ya ekwughị na nke na ya ekwughị ya maka ya amaghị otu feeling about it mana ihe mere na o mere na nwunye ya mụrụ these 3 girls. Ya jụọ ese ọlụrụ di mmụọ ha ya sị mba na ọlụghị di mmụọ ha ọ mụrụ enwere nke ọ mụrụ n'ihu nne na nna ya sọ ka adan ugbu a na parents ya ka dị ndụ mgbe ọ mụrụ ka adan after parents ya nwụrụ ka ọ mụrụ these other 2 ka adan utoro. Ya sị ihe ọ pụtara n'ụwa
ụmụaka awụ 3 of them she from different men. Yes. Ya sị okay na nsogbu anọ n'ọhịa sị ka ya jụọ na ya thank you. Ya ga drop ha n'ụlọ. Ọ ya ka nwunye kpọrọ na phone. Ọ dị ka nwanne ya nwoke ke ndị ke kpọrọ nwunye gwa nwunye ihe mere taa. Nwunye ya kpọwa na phone na ya dị sorry na ya dị aware na ọnụna na ya biko ka ya lọta ka ya mere ya explain. Nwunye ya gara lọta. Ya na-ele nwunye somebody ya trust. Somebody bidoro akụkọ ya that na ọ na-adị mma mmadụ ịdị plain na enweghị karịrị mmadụ ịdị open. Ya na-ele nga ọ gbara dị open na nga ọ gbara kwudebe na ndị o kwuru n'otu n'otu ndị n'okwu. Ya na-ele ya yọrọ ya ka ya nọ na nrọ. Ya jụọ nwunye se ruo ele mgbe ka ọ chọrọ ịgwa na ọ na ihe n'ugbo eme na ya na-anọ ngugbo na-azụ ụmụ nwoke ọzọ filie na azụ ga ụmụnne nwunye na ihe ọwawu hụ na ọ gwagodi ya ma enwere bitere ya alaka ihe dị otu a. Nwunye si na ya dị sorry. Ọ gwazie ya so okay ọ bụrụ na ugbu a na-adatina ọ bụrụ na ọ ga-amụliri ya nwa ya bọda na ya esendụ nọkwa ya na ya gbarịga n'ụlọ ọgwụ. Ọ hụrụ ihe result ya kwuru na asị na ịtụ ime na ọ dị possible. A na-akọ akụkọ ruptured womb akụkọ ọzọ yes na ruptured womb ahụ na ọ mgbe ya mụrụ nwa ya kenta na the man tụrụ ya ime ya filiri na ya ga-anwụ ike ishie di ya ka ọ wụrụ last resort ya mana ọkọ ga-akụkọ na ya mụrụ nwa ya ahụ premature na ọ nga ya mara afọ n'ala. Ọ ebe echi mata problem ahụ. Ya so okay na ọ dị aware of problem ya na ọ dịkwa na aware that na enweghị gbasara ịtụ ime na ọ dị aware of all these things ọ na-akọ ebe a still ọ na-edugharị ya n'ishi because gịnị chi ya kere ya ahụ ya mara mma na ọwụ nwoke niile ga-ele hụ na ọ tọọla ime before. N'ugbu a na ọ na-aga atụli ihe gbasara ịtụ ime raghị ya ahụ and ya alọọla ya n'ime anya ishi gwakwana ya nke wee eziokwu mba ha na-agbarị n'ụlọ ọgwụ ọ na-akụfu extra money na ihe ọ ga-esi tie down gwa ya as if that was not enough. Chịta ụmụ ya na ụmụ nwoke ndị ọzọ mụrụ not even one man 3 different men mụrụ ya 3 girls. Ọ chịrị ha chịtara ya tiri isi ụmụnne ka ha niile nọ n'ụlọ ya asụwa akpara ịsụsụwa nri eriri oriri na ele ebe ọ si ya nọ n'ugbu a ọ wote ka ha ga-esi continue na-aga. Ọ sị the woman agwa ya na enwe ihe nyere Chineke na ya biko ya jụọ esi no na ọ ga-eru ya n'aka ebido lewe Chineke anya na ọ gwa ya ihe ọ chọrọ ka ya mee. Ọ sị nwunye agwawe si ya na ya maghị ihe ya ọ chọrọ ka ya mee mana ihe ọ bụla ya chọrọ ime ya wụkwala ịlụkwu ya nwaanyị ma ọ na ya were na ụmụaka na mere nọ nwa ọ chọkwa nwa nwoke ka a ga-emere adopt. Ya jụọ nwunye na ụdị gịnị na ya agaghị atụwali nwaanyị ime ka ọ wụ na ele na ụdị ọwụ na nwaanyị mba nnọ nza ya nọrọ ngachiri ka moto bido butu akpati ya were some shirts na jeans na ụmụ trouser ma shoe ya. Nwunye ya jụọ ese ele ebe ya gachekwa ya gwa ya sị na ebe a dịrị ya hot ka ya ga-echegodo echiche mara ihe ya chọrọ. Ya esi ebe ahụ pụọ kemgbe 3 days ya ga lodge ya na hotel. Na m jụdelu unu ụdị condition ugbo ya hụrụ onwe na ụnụ si ya gawado na ịga n'ime gara n'ihu ka ọ ya back ya out n'ihi na nwaanyị a ghọrịrị ya na ọ ghọrịrị ya nke na ya na-ahụbeghị ụdị ya before na ya ha wụrụ nwoke na-enweghị problem gawa n'orphanage ga ịzụ nwa. Ọ chịrị ụmụ ya na 3 different men ụmụ nwoke mụkasịrị up and down chigbodere n'ime ụlọ tiri ụmụnne ka nne na nna ya mụrụ chisara ya na ọha n'elu enwe ọma na o nwere problem ọ naghị atụli ime na-asịzi ya ka aga n'orphanage na ya were ụmụaka ahụ mere nwa. Na m jụdelu ụmụ nwoke ndị na-ege ihe m na-ekwu sọ wụrụ ṅụ olee ihe ị ga-eme. Ụmụnne m okwu ekwulekwucha ọnụ m si masị ya si ya nwanne m nwoke ya sị m nwaanyị mba nnọ nza ya sị m don't worry na ya ma ihe m na-aga ikwu na ya efolole m for so long na ya ma ihe emotions na-eme m na ya chọrọ ịnụ ya from the public na mbiko na ọ baghị uru ịhapụ m ugbu a ka m kwuwe
na ihe ewetara m ya na mgbotoro ya mba ụwa na ụmụ nwoke ibe ka ya gbotoro ihe na ọwụghị ụmụ nwaanyị gị wụrụkwanụ nwaanyị gị hụ ya asụ nwanne gị nwoke gị mara ihe ahụ ị ga-agwa nwanne nwoke gị gwata ya na gị wụrụkwanụ nwoke ibe ya na gị biko wee ya dịka nwanne gị na ihe ọnwa gị n'ọnọdụ n'ugbo ya nọ na ole ha ị ga-eme na ihe ọbụla ụnụ gwara ya na ya ga-ebiri ebiri na comment section na ihe ọbụla ụnụ si eme na ọhịa ya ga-eme na enweghị ya na-adịghị capable of n'ihi na everywhere dịziri ya ha nja n'ọnụma na iwe kemgbe 3 days na ya na hotel ebe a ka ya nọ ebe a ka ịsha agaga ọrụ emesiala na nwunye ya na-akpọ ya naghị epiki esendịara meseji achọghị na olie na o gbugere batrị na ya ga-alọta mgbe ya chọrọ ịlọta na ịlazido n'ụlọ ahụ sef tụga ya ụjọ bikos dimkpa ọsọ ụmụnne tochara ogologo ka na ha nwere ike igbu ya nga na ndị nwe ya ga-ama ihe megan na parents ya dịbe ha aware of this thing ya na akọrọ m na enwebụ onye dị awe na ọ ya dị main reason eji pụọgodo ebe ahụ bikos ya na-alaghachi ebe ahụ ya ga-eme ka shon ụmụnne famili ya ndị ụmụnne dị awe kama ka ya maragodo decision ya na-aga iteke n'ihi na ike gwụrụ ya ụmụnne m ebe na ọsọ na hụ m kwuo ọsọ m gbotoro ya ọnụ agbotorola m ya ọnụ ihe m na ogbu akwa otu esi jie m oji ahụ ya ka m si wepụta ihe m na-eji ewepụta nganụ ka onye ọbụla were ihe mere onye ọzọ wee mụrụ akụ ọ wụrụ ṅụ ole ihe ị ga-eme iwu nwaanyị nọ ngalugbo ene ịnọ na relationship ị nwere nwa gị wụrụ nwoke ị nwere nwa mana ịnọ na relationship ikekwe onye gị na-emega ihe adịbeghị wee makwa m ihe iche gị ihe a na-ekwu okwu ya wụ mmadụ enwekwa onye ji osisi akpụgbu as long as adị ndụ enweghị ote mmiri si zoo ma ala amaghị mee ihe ahụ ị kwesịrị ime kwuo ihe ahụ ị kwesịrị ime onye ahụ dizavụrụ eziokwu ahụ gwapụta ya na ọ nga ọhanụ m n'ọnụ udo dịrị ọnụ ọ gụkwa akụkọ kọmentị ọnụ ọ nga ọhanụ m n'ọnụ udo dịrị ọnụ